Onye isi oche otu panel nnyocha banyere esemokwu dị na Ugwuanaọcha bụ Honorable Justice Chinyelu Anigbogu akpọkwela ndị dị iche iche na-eweta ozi n'aka panel nke akwụkwọ eziokwu ma gbaa mbọ hụ na ihe ọbụla ha na-eme bụ nke gbadoro ụkwụ n'ịhụnanya nke nwanne, ịtụ egwu Chineke nakwa ịhụ na enwere agamnihu maka ọdịmma nke Anambra steeti dịka gọọmenti Anambra steeti na-agbasi mbọ ike iwetaghachi udo n'obodo dịgasị iche iche nke gụnyere obodo ahụ. Justice Anigbogu kpọrọ okwu a n'obi gọọmenti dị n'Awka mgbe e nwere ngere nke mbụ site n'aka panel ahụ banyere okwu ndị Ugwuanaọcha dị na kansụl ime obodo Ọgbarụ. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Onye isi ya bụ otu panel gwara ndị obodo ahụ ka ha gbara akparamagwa ọbụla ga-eweta ọgbaghara na Ugwuanaọcha. Ugbu a gọọmenti banyegoro na ya bụ okwu iji wee hụ na enwetara ikpe nkwụmọtọ n'ebe ahụ ma dọọ aka na ntị na gọọmenti agaghị elepụrụ onye ọbụla banyere n'ikpe aghara anya. Ihe ndị ekwekọrịtara na ya bụ panel nke bụ inene etu ya bụ ọgbaghara si weta nnukwu nsogbu n'obodo nakwa n'etiti ndị mmadụ nakwa ileba anya na ndụ ndị mmadụ nke atụpụrụ, mmerụ ahụ nakwa ihe ndị ọ ga-eweta n'ebe ahụ ma wepụta ụsa nye gọọmenti steeti a etu a ga-esi mee wee dozigharịa okwu na-ese na ya bụ obodo.